Wa boge bianga. I've gone before, man. You made me interview. Wa boge bianga am joage. Boom. I turn that touch from you. I said I turn that touch from you. Okay, sir. Akwe mani ho wala emre ba ka pa ni ho akwodu nga ni room e wage interview. Yes, sir. Oya we phone out when na get to your talk last. Tano. Wala reverse bia. Ozole. Ozole. Claire Zana. La Côte France. Claire Zana. Na yi nwe here. Be. I'm got a local government in Anambra State. Ebe na Anambra. Achina. Okoya. Ebe na ọkọ ahịa achị. Ebele. Ma ahụ eze gị. Okay. Iji ụmụ ole? Ajimofunwa. I'm a single mom. Listen, I chom that touch from you. Okay, sir. So bad. Na I'm not going now. Yes, sir. I got matches. Yes, sir. Iji ofu nwa still ahụ ga apata ụkwụ gị n'otele ga adịcha fresh ụtọ nwebe onye bịara bịa lụọ gị. Achọm that touch hụla inwere ahụ oje eshi ushi. Asị m otele gị oje eshi ushi. Mba o. Ha. Mba o. Mgbe ole n'ụbọchị ka ị na-amụ ya aka shitu otele gị? I'm a sound 3 times in a day. So I'm a tikwa kaneshia. On a word. Ọ na-eshi ushi. Oshi gị hụ old school. Retired but not tired. Single mother. Onye atụwara gị ma ọ wụ onye? Oh, yeah, Ibia State. Ọ gwara gị okwu ọlụlụ tụwa gị mee gịnị ọkwụrụ ọlụrụ alụ before ya tụwa gị mee ka ọwụ banye Ibia Mabia unu mega Ibia Mabia ga-eteke in. I'm a goy. That process may take the in. Ọ ya wụ banye Ibia Mabia. Otele. Mụrụ nwa. Banye Ibia Mabia. Hey, church, yeah, I'll bring you down. Don't joke with me after all. They were retired single mother here. Don't come here, get Bianga Beata Koshimeza. I say, sit properly, they will look at straight. Don't come here, get Beata Koshimeza. Are you serious? I'm going to get here. Get with you, Fakama. I say, get away from you, focus, you are. Banti. Branga Beata Koshimeza. I must say, we're retired single mother to a deal also. Get Bianga Koshimeza. Don't know that is here. Yes, sir. Elenga no tagi ho no le akona hotel kono a. No le. Ụmụ gịnị ka mụrụ ya? Nwa nwoke. Ịdị afọ ole? Adim 28. Ele mgbe atara gị ịdị afọ ole mgbe atara gị ihe? Adim 18. Ele ihe eji na-ata gị ọ biskit ka windo? Mba o, mmiri ya na-ayọ oyi. Ele ihe eji na-ata gị eji na-ata gị onye ahụ onye mbụ tapụrụ gị. Ke nwere onye ọzọ tapụrụ gị bifo ya na-abịa.
yawa. Onye ọzọ. Ele ihe ọjị ole ihe onye tụrụ o ji rata gị na Pakistan gị bụ ọhịa. Abịara na mbe ya na otema na-eje echọta no her beloved one na. So along the line. Ebere nga abịa kpọgara m ya the last one Chineke agbaghị ọkụ. Nwa bingo onye riri eri. Damn you. Onye tara gị na-akwụ ụgwọ isi gị mụrụ nwoke. Mechie eze gị ahụ mgbe ebere nga abịa kpọgara ya the beloved one. Nwa bingo. Yes, achọmdata ihu ọchị ahụ ihe a. Isi gị gbara mkpụrụ isi gị gbara mkpụrụ na achọmdata ọchị ihe a. Ebere nga akpọga ya my beloved one. My beloved one, unu na-anwụche. Na-agwụ n'ụsọ adị love ụmụ gị exist, unu eche sọwashi. Unu tara m onwuhi unu tagha unu abịa chọwazi onye unu na-anwe n'aka. My beloved one na. Bịara na nke ya beloved one. Ya egoro gị ndomi, ga erie. Gbasaja ụkwụ. Ebere gwa m sọ beloved one na. Eish, the way who got straight, I told that church, the way who got straight. The way who got straight. Ya pụrụ otele yiri kulant bịa nga mee ya ụmụ nwoke ahụ ya na-agafe bara nga bịa gwa my beloved one. Eweliwe Bishop, sorry. Ele mmanya na Adị m aṅa kọọ. ijeme omenala ka ijeme ihe ụka. A na-eme ihe ụka. Nne gị na nna gị ha dị ndụ? Enwere onye ara bi saịdị mma gị ma ọ saịdị mpa gị? Mba. Ụmụnne gị ọ dị ole? I dị 5. O nwere nke eji aṅụ guf? Mpa gị o ji akpọ ụtaba? Mba. Mmiri ara ọka gbagha gị n'ara? Iji eyi pant ole? Ana m eyi pant ofu na-ede. Ị ga-eyi ya from morning throughout the whole night akwa ya ka iyi gị ala. Naanị n'abalị ka m na-eyi alakpu. Adị m eyi pant ma m pụọ apụ. Ọ trouser ka m na-eyi. Gawa ebe nna aga m eyi pant. Maka heat na maka oke heat. Ọ dị ya ọ na-adị mma. Otele na-eyi pant. Emechi otele. Ebere gị ugwu. Otele achapụrụ ihe ụtọ n'ime otele ya. Eji eji okpu ata gị. Mgbe nna m Eji eji okpu ata gị gị ihe restoration. Yes. Eji eji okpu ata gị lezi ihe mere eji tụwa gị mee. Ọ ya ka nna agwanụ gị na mgbe ahụ naanị nna nwa m ahụ onye mmami na ya mekọrọ anya oji okpu. Yawa. Na-akọwara gị ihe. Ise gịnị mere? Ọwụ gị ka nna agwasa ọwụ gị. Otele Atara without okpu ya amụ nwa bidozie tawa ya wit okpu after ọmụcha nwa. Nna nwa gị ahụ gịnị ọ ka na-arụkọ ugbu a? Mba. Ị nọ n'ọgwụ? Mba. Ihe ọdịdị ji anụ ụta ya adọmaghị ma ọ dọwa any member of your family. Olo. Ị bi na public yard ka ọ bụ private yard? Abi m na self-con. Ya bụ door to door, neighbor to neighbor. Ihe m jụọ ya bụ public electoral self-con. Naanị gị bi. Mmadụ tawa gị ndị neighbor ji agbakọta. Mba. Ele ụdị mkpu ị na-eti ma atamaghị? Adịbe etikwa mkpu. Eji ekwesịrị. A na-ekwechiri n'ihu ọrụ. Mmadụ ole tarala gị? Mmadụ abụọ. Genotype gị ogere? Blood group gị? O positive. Ka ebe isi na-anọnyere anyị? Anambra State. Gịnị ka ị na-arụkwa?
Ana m ere ọkịrịka. Kpọọ nọmba gị. 070 4640 4163. Bishop, enwere m chọrọ ịjụ ga-eweli iwe. Ọ gawa n'ihu. Ọ gawa n'ihu jụọ ọnụ gị ihe ọ. Jụwa m ihe na-achụ m dizga. Okay. Bishop, why ọnụ gị na-eji adụ edesa ọnụ gị ụta ị na-edesa ọnụ gị. Ihe ga-anwụ, a ga-agba gị aka na akpa. Chineke gbakwa gị ọkụ bịara dada jụ. Nwa bingo ị bịara jụ m ihe m ji edesa ọnụ m like this. Chineke agba gị ọkụ. Bishop. Good afternoon, sir. Bishop, when you were Wiko, Nkabataro Kita, can you know? Chucky here, my bingo around. To make a kaira. And when you were, God will give it a happy Brumog. Has one as I got CG. Now, mammy, it could be no. Pianga church, take I will not bring you down. One pingo. Pranga will raise a tacomina screen. Hello. Bishop, good afternoon. Bishop, good afternoon, sir. Yes, now, but the Barabatum, that way, take up Chucky here. Make it a mako. Drag him a make a watch. Take a half time for distance. Pranga gather serious, gather focus. Bishop, good afternoon. Block on one finger, block on one finger, block on one finger. I think I'm talking here. Block on one finger, look at.
Bishop, good afternoon. Jesus. Good afternoon, sir. Good afternoon, sir. And I would select Bible in here the company of my Kepari Hoyer party, Roba. Pranga, good afternoon, sir. Select one who was my 500 party, Roba. Well, you, sir. I'm ready, and I'm not sure. I think I'm joking here. I don't have time for this short delay here. It's like I'm going to look at. Kapian gano ebe ga hu declare gebian gabia faka mi hu no ko sisa mra. Otaba.